Igbo ndị mana ege m ntị ekwenekwa m n'ọzọ biko na ekwefu vidiyo nga dị na ebe achọrọ m ka unu kaba ahụ n'elu ya n'isi unu n'elu vidiyo anụnwa na usoro welezi aka unu kpọrọ ọzọ maka na ọ bụrụ na pastọ kwuli ihe anụnwa na aya sị nọ arịnji nọ aya sị nọ arịnji na ndị ụka una arịnji nke mba onye ma ego na-akwụrụ pastọ nke o ji wee na ọgwụkwọ si defend Jpac n'isi defend luo ya n'isi mba n'ahịa. Mana thank God Chukwunna bi n'eluigwe mana onye awụ dibia ka ọ onye Imo State from the intonation onye Imo State but amaghị m afịa. Now the only thing m na-achọpụta na this guy the very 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 intelligent one. Two, ọ bụ onye eziokwu onye ihe eziokwu na-adị mma. Three, ọ bụkwa na ihe ọganiru mmadụ na-adị mma. Chikọbara si na-egwu sị na kpọọ ihe ọjọọ iji na niile gị ego kpọba ihe ọjọọ ihe ọma maka na mgbe ihe alụ ya ewere ọchịchị ọchịbe onye ukwu ọchịbe onye nta ejikwa wee sịkwa na oju nwa nkịta isi ọtaba ma onye nwe ojugo Okongwu isi ọta ma onye nwe still onye nwe akpọchiri atakwa ọzọ ọtawakwa ya achọrọ unu gị maka na this guy sị na the reason Jpac ya eji dị wee dị more better than Okongwu Dibia bụ na no Jpac dị loyal. And onye ọbụla dị loyal to anybody ya na-abụ mekogo ihe whether na the person ha na-aba na-azị alụkọ ọ na-aka na alụkọ ọ dịkwa loyal to that person and the person ya agafa. The only thing na-ekene Chukwu mụ na onye anụnwa kwuru ihe anụnwa bụ dibia na ọ bụrụ pastọ maka na ama m na ọwụ na pastọ unu iwu na-ama nkwete even nkịta anụnwa unu ama nkwete unu ya asịkwa na arrange mana I just believe na this guy na ọ bụ na ọ ya bịa across this video ka ọ fị ya fọkwa ihe o kwuru unu ejezia page ya unu verify ya ka m na-atụ asị ka ma na-ekwu because ihe a bụ ihe chi ya n'ọnụ wee pụta na Jpac is more far better than Okongwu. Na the reason Jpac ji wee hapụ ndị omenala wee nakwutezi na because na ha ofugo false unu na-eme anụ aka ya chọrọ ịdị na ajụ ihe anụ unu na-eme o were na nwa ya ha unu wee nakwulu church. And he never bite the finger that fed him. Biko no ka ndị okwu de we na mokwu n'ọnụ nenenu video ya kunu nene unu na-echazia welezi aka unu kpọọ result. But if true it turns out to be that na hegi na Okongwu Dibia mega now wo arrange guess na ọgwụ gị jidere ya ma na-ekwu na ọgwụ gị ji n'ebe ọlọ jere gbafa akpọga if true ya rụ na ọwa arrange ka nnu mega he that your association suppose bring una piano as what a man no piano 32. You go say what a man no piano 32 otula. You go say again about ba ngo le gidregi a ngo le gidregi akwo gezigbo he ko ka ga ahụ. And that boy hakpogo Okongwu Dibia. There was a time I made video about you. But I home at that time. Come on up now. You started very well. But greed and okempompo kwaturugi. You see? Greed no okempompo kwaturugi. Why did greed? You used your attitude. Character, you are never loyal. You are very, very disloyal. Loyalty in you. Onye ola guy mekọrọ he. Sorry for that person. No loyalty in you. Go and look at Jpac. Jpac has loyalty. Jpac nwere loyalty. Jpac will not say that he has not seen akwa ọkụkọ doing things that are not doing things that does not suit him well, or doing things that does not sit fine with him. Jpac I like him. Jpac not like him. But you cannot see Jpac coming out to castigate Akwokoko. Jpac iwe ni no ga-ewe Akwokoko kparịa ya ihe ni no ga-akparịa. Jpac iwe ni no ga-ewe ye ji nwayọ so ka mmiri ọkụ. That is loyalty. It does not mean that Akwokoko is a saint. It does not mean that Jpac does not know that Akwokoko nwere mess up uke ya. But that is loyalty. That is loyalty. Take it anywhere, take it
up, take it down, take it to the moon and the star. Now, Jpac agbajela ebe this man Ndi Zion Ebukobi. Now Jpac is there now. You see, Jpac will also show his loyalty. If it show loyalty there, I don't know, Kamhari Iku. But I don't think that Jpac will, because of Yana Ebukobi like this. I don't think Noge Kuni here fight ma kokoko. That is loyalty, and that attitude will make you go far in your career, whatever career or whatever. You see, Okongwu Dibia, you started well, but disloyalty. Hey, mega na oro na South Africa ki mega ya game ya among guy. Ana achola ga acho na. Aga acho ga ezigbo JJ Juo, you are a snitch. Okongwu Dibia, you are a snitch. You are a snitch. You never reach 48 hours where you and I do the alleged RNG. You don't sing already. You don't tell people you don't tell somebody tell another person say waiting una they do. See as it be. Who go one give you deal again? Who go one bring you into his bosom? One day he game chakwa call hegena that man akpoga waja he ga call ije ga ya oge ka owoge akuru agubegi akuru ji akuga mugbu na afoma na ebe akuru ogu oge he ga akọ even onye shiri gi good morning he ga akọkpo jido so onu say gi good morning. Achọ me na akpọ nna aha now. Oh, gari agwa iberibe agwa pare nnu mega. That was why Jpac left that circle. Jpac had to leave that circle because number one, aha Jpac aremma ile he ya people ji akpọ ya ndesi ya jeje chọta ọrụ nwa. Ndị ka apịa ibe, ndị ka akpọ ya idiot, onye ka akpọ ya anụmanụ, onye ka akpọ ya ewu, onye ka akpọ ya efulu, onye ka akpọ ya cake.